Igbo baye mamano nkwechi ya zelu ọka Mathias Ezeaku Ejiofor ọzọ Igbo ndụ 1 so otu onye gbara eziokwu ọtọ n'ala Igbo ọ na-akpọtụ na-afịọ ma mkpochiri n'eziokwu eziokwu a na-emerikwanụ and we are winning. Okay, nya anọ m Owere since 1 week ago wee gbalịkata n'ime Owere nya wee fụ ihe His Excellency Owele Rochas Okorocha mere n'Imo steeti mgbe ọ na-achọ ọchịchị. Itin wee gbaa m n'obi wee tie post wee sị na Rochas Owele bụ the best governor ndị Igbo nwego so far in the history of Igbo land. Ndị mmadụ kọmentị wee karịa ma ndị kpọwara na fonu bana sị m gịnị ịma na ihe m believe n'ụwa reality ịghọta and all reality ka nji wee conquer so many people today mụ na ha na-agba war because my truth na-abụ with fact. Now anyị chabụ ndị Igbo o nwere ihe Senator Owele Rochas Okorocha na-azọ kịta ọ bụ na anyị na-ekwu ya ka a tụọrịa vote o nwere ọchịchị ọ na-azọ kịta anyị nọgidekwa ụtọ anyị tie ịtọ n'ihe gbasara anyị otu a m kwuru ya kịta ọ bụrụ na m ekwuteghị ya anyị akpa ya ka nkata ọ bụrụ ịbawa mba kpọba iyi ịghọtago kịta mụnwa mbụ Ezeaku chọrọ ikwu ya mme nji isi na Owele bụ the best governor so far ndị Igbo nwego so nkwụsie ya ọ bụrụ na o nwere gọvanọs ya eji counter ihe nkwulu then you present it nwere ka ime the video send alum I will post it. So anyị nọkọtakwa anyị atụgharịta uche n'ihe na-eme n'ala Igbo anyị chabụ nwanne anyị kparịta nkata ịghọtago ihe a bụ anyị na-akpị ya ka nkata nwere ihe Rochas na-azọ kịta ọ bụ na na-emeri ya campaign ịghọtago. So ihe nji ikwu ihe a bụ na I believe na the best investment mmadụ ga-eme n'ụwa bụ human investment, humanity investment mere na ndụ mmadụ, empowering investment ka m ji wee kpọọ ya empowering investment. Rochas Okorocha invested in the life of millions of youth in Imo State, recorded. Kedebe ya Owele Rochas Okorocha nyelu free education from nursery school to university for 8 good years in Imo State. Umunem Owobeli. From nursery to university, enwe onye kwụrụ ụgwọ akwụkwọ for 8 good years. Ochisari to as a governor. So many families see through Ochichi Rochas Okorocha go secondary school, go university free of charge. Emi Hobo. He go law under Rochas Okorocha, bro lawyer today, Olowawo. He go medicine under his regime, bro medical doctor today, Olowawo. He may mass communication, he may business admin. He invested in the life of the youth. Bupulu parents ibaro do twa gwazi hangwa jene baro munuru. A lot of people jimaga free education na ba school na chobelegu awu we baro muhuro to for ni mata da practicing law, practicing medicine. Bobugo do so sonka kedi ha governor gi melo na state gi kanka kedi governor megori ya na Igbo alo ka ina tobu no nwegonye mero na agwa mu ama enwego governor nyere from nursery to university free school. Mgbe Rochas Okorocha na Imo State ibata n'Imo State Imo State bụ ọ na-adị ka days ebe niile na-adị lively irutere na control. Ana m ebute afia na main market. Then one of my customers na-akpọ pastor nere pass 911 na and the Justin with late Maazị nwe woman na-akpọ Maazị nwụrụ anwụ na new market. Then irutere na control tinye isi Onitsha rutere na control take a left go batawa na Douglas my brother. From Douglas ahụ niile ka warehouse dị. From that warehouse niile akpọrọ ka ya na-akpọla water fountain left and right da kpuchi ihe dị chief na ugwu mmiri a na-agba left and right. And Rochas Okorocha nwere new modern idea of building a structure ọ bụ na Rochas Okorocha lụ nwere structure ga-adị ka ya na Igbo niile ọ na-abụ new pattern that is 40 years ahead.
Now, the dualization of road dị na Owerri. Enwere ebe ị ga-enweta wideness of dualization of road dị na Owerri under Rochas anywhere na ala Igbo. Enweghị ebe ị ga-enweta dualization of road wideness ya today na any state na ala Igbo ka Owerri under Rochas. Ịbata na Owerri mgbe Rochas na-achị Imo steeti, Owerri na-adị ka Enugu in the time of Sullivan. Maka mgbe Sullivan na-achị Enugu, ịbata Enugu bụ oriri. Ebe niile na-esi ndụ ndụ. Mgbe Rochas na-achị Imo steeti, ịbata Imo steeti na-esi ndụ ndụ. Let's all just say the truth. So m nwekpugo my own opinion ihe men ji kwuo, because so biko egwuona m ka m si wee fụ nke m. Ngwa other things o melụ ka health facilities. Yotago o meche rụọ a lot of health facilities na so many communities. Then we put with CT scan, MRI for free. Mgbe Rochas Okorocha na-achị, nwunye ya nyere no less than 250 something people bungalow free. Ị na African Commission on ya mgbe ahụ nwunye Rochas Okorocha under her NGO. Ọ na-arụrụ widows ụnụ at least every 2 months a na-emepe ụnụ more than 250 or 270 houses. So enwe gọvanọ kịta rụkalị Rochas ọrụ na ala Igbo so far kpọọ onye ha afa kpọọ ihe o mere. I don't think na enwere ihe gọvanọ any gọvanọ lụgo na ala Igbo karịrị investing in human being by giving human being hope. Family enwe hope ije university. Rochas Okorocha enye ndị hope go primary, go secondary, go nursery, go university free for 8 years. That is what we are preaching. Humanity first. Humanity. So ọ bụrụ na enwere gọvanọ ị ga-eji compare na ala Igbo ka ịkpa ya ka nkata.